mata ụzọ gị, kụziere m ụzọ gị. Dube m n'ụzọ eziokwu gị ma kụzibere m, n'ihi na ọ bụ gị bụ Chineke onye nzọpụta m. Chetakwa ịhụnanya gị nke gosiri site na mgbe ochie. N'ịhụnanya gị cheta m n'ihi ịdị mma gị, biko mee ka m mata ụzọ gị, mata ụzọ gị. Bụrụkwa onye na-akwụba aka ya ọtọ, ọ na-egosi ndị mmehie ụzọ, ọ na-eduzi ndị umeala n'ụzọ ziri ezi, ọ na-akụziri ndị ogbenye ụzọ ya, biko ụzọ gị. Ihe ga-adịrị m na mma, dị nwere ọ dịghị chi ọzọ nwere belụsọ gị. Iwu gị dị ka mkpanaka nyere m, gosi m ụzọ gị, gosi m ụzọ gị, gosi m ụzọ gị, ụzọ